Idide chinye m akamụ ekwulogede. Idide chinye m akamụ ekwulogede. Aka atụrụ chinyere m ekwulogede. Na atụrụ racha. Oti o nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Ee e, anyị achọghị mkpọtụ n'ebe a, ma ga-ekpe ekpere na anyị too. Isi akụkọ m nke taata bụ maka otu nwatakịrị na ekwula ọ matara na ọnya mmiri. O ruru otu oge, otu nwatakịrị jere na mmiri sie ọnya. Mgbe ọ bịara ile ọnya ya ka chi bọrọ, ọ hụrụ na ọnya ya jidere ekwulọ. Nwatakịrị ahụ wee buru ekwulọ ahụ laruo be nne ya ochie. Mgbe o rutere be nne ya ochie, o kwudoro nne ya ochie ka ọ na-ete ofe, ma o nweghị azụ ọ ga-eji tee ofe ahụ. Nwatakịrị ahụ were ekwulọ ahụ wee nye nne ya ochie ka o wee tee ofe. Nne ya ochie kelere ya, gbulie ekwulọ ahụ wụnye n'ite ofe. Mgbe nne ya ochie wụnyechara ekwulọ ahụ n'ite ofe ya, nwatakịrị ahụ bewe akwa gwa nne ya ochie ka ọ kwụọ ya ụgwọ ekwulọ ya. Nne ya ochie wee nye ya otu mba ji. Nwatakịrị ahụ were ji ahụ pụọ rute ebe onye ụzụ na-akpụ ụzụ, jụọ ya ihe mere na ọ na-akpụ ụzụ na-erighị nri. Onye ụzụ gwara ya na ya enweghị ihe ọ ga-eri. Nwatakịrị ahụ were mba ji ahụ nye ya, ọ hụnye n'ọkụ. Mgbe nwatakịrị ahụ hụrụ na onye ụzụ ahụnyela ji ya n'ọkụ, o bewe akwa gwa onye ụzụ ka ọ kwụọ ya ụgwọ ji ya. Onye ụzụ were mma nye ya. O were mma ya pụọ zute onye na-asụ ala na-ejighị mma. O wee nye ya mma. O suo ala were mma ahụ sụwa ala. Mgbe ọ sụrụ ala obere oge, mma agbajie. Ka mma gbajiri, nwatakịrị ahụ bewe akwa gwa ọsụ ala ka ọ kwụọ ya ụgwọ mma ya. Ọsụ ala wee nye ya ngụ. Nwatakịrị ahụ were ngụ ya pụọ zute onye na-aghọ ụtụ. Ọ jụrụ ọha ụtụ ihe mere o jiri na-ahụ ụtụ na-ejighị ngụ. Ọha ụtụ gwara ya na ya ahụghị ngụ. Nwatakịrị ahụ wee nye ya ngụ. Ka ọha ụtụ ji ngụ ahụ ahụ ụtụ, ngụ mebie. Nwatakịrị ahụ bewe akwa gwa ọha ụtụ ka ọ kwụọ ya ụgwọ ngụ ya. Ọha ụtụ were ụtụ nye ya. Mgbe o rutere n'ahịa, ọ hụrụ nwaanyị na-ere ahịa, jụọ ya ma ọ chọrọ ụtụ. Nwaanyị sị ya na ya chọrọ. O nye nwaanyị ụtụ. Ka nwaanyị rachara ụtụ, nwatakịrị ahụ bewe akwa gwa nwaanyị ka ọ kwụọ ya ụgwọ ụtụ ya. Nwaanyị were nye ya otu isi nnu. Nwatakịrị ahụ apụta ebe atụrụ na-ata abụba ofe jụọ ya ihe mere ọ na-ata ofe na-ejighị nnu. O were nnu nye atụrụ. Mgbe atụrụ jiri nnu ahụ tachaa abụba ofe, nwatakịrị ahụ bewe akwa gwa atụrụ ka ọ kwụọ ya ụgwọ nnu ya. Atụrụ chinye ya akai gala. Mgbe nwatakịrị ahụ chị akai gala ahụ ala, ọ hụrụ idide ka ọ na-aga, jụọ ya ma ọ chọrọ aka. Idide azaa ya ee. O wee chịrị aka chinye idide. Idide nwonye aka n'olu ya, hụ na ọ dị ya mma n'olu, yiri ya gbawa egwu ọṅụ. Nwatakịrị ahụ agwa idide ka o nye ya aka ya. Idide nwonye isi n'ala mie ala. Nwatakịrị ahụ bido gụbara idide egwu ka o wee chinye ya aka ya maọbụ nye ya ihe ọzọ n'ọnọdụ aka ya o yi banye n'ala, ma anya ahụghịzi idide ọzọ ruo tata. Ka m gụzielu unu egwu ọ nọ na-agụlụ idide, ife unu ga na-azalụ m bụ ekwulogede, idide chinye m akamụ ekwulogede, Idide chinye m akamụ ekwulogede. Aka atụrụ chinyere m ekwulogede. Na atụrụ rachara nnu m ekwulogede. Nnu ọzụ ahịa nyere m ekwulogede. N'ọzụ ahịa rachara ụtụ m ekwulogede. Ụtụ ọha ụtụ nyere m ekwulogede. N'ọha ụtụ gbajiri ngụ m ekwulogede. Ngụ ọsụala kwanyere m ekwulogede. N'ọsụala sụjiri mma m ekwulogede. Mma ọkpụ ụzụ kpụnyere m ekwulogede. N'ọkpụ ụzụ riri ji m ekwulogede. Ji nne m ochie nyere m ekwulogede. Na nne m ochie riri ekwulo m ekwulogede. Ekwulo m matara n'ọnya ekwulogede. Mkpọ ekwulogede. Ọnya ekwulogede. Udumo ekwulogede. Ngwa ka m gụzielu unu ya ka anyị were ya agbabazie egwu, mana kịta aga m agụ ya ọsịsọ ka o wee daba ka anyị wee na-ayọlizi ya bụ nkwa. Idide chinye m akamụ ekwulogede. Idide chinye m akamụ ekwulogede. Aka atụrụ chinyere m ekwulogede. Na atụrụ rachara nnu m ekwulogede. Nnu ọzụ ahịa nyere m ekwulogede. N'ọzụ ahịa rachara ụtụ m ekwulogede. Ụtụ ọha ụtụ nyere m ekwulogede. N'ọha ụtụ gbajiri ngụ m ekwulogede. Ngụ ọsụala kwanyere m ekwulogede. N'ọsụala sụjiri mma m ekwulogede. Mma ọkpụ ụzụ kpụnyere m ekwulogede. N'ọkpụ ụzụ riri ji m ekwulogede. Ji nne m ochie nyere m ekwulogede. Na nne m ochie riri ekwulo m ekwulogede. Ekwulo m matara n'ọnya ekwulogede. Mkpọ ekwulogede. Ọnya ekwulogede. Udumo ekwulogede.